ndị ga-abụ ịchọgodu ị ga-ebugodu ụzọ sefele chi gị ụmụ nwoke na-ata afụ pụtaba ọdịrịzi arụsị agba ọta efe nna m gbuo ikpere n'ala sigudo olu gị sọnwa ha When you say it doesn't work, exactly. Good question. Ella, ọ na-agwa gị ebe ọ sị gị na na-akpọnite ya waist. But onye ga go front and back. Ọ dara akwụkwọ. Ọ dara Ella just answer my question because man. The only thing we command them make plenty style. Not long. Forget about it. That short one, I beg. Waiting be that one. Daily. That na carrots. Then we command them make plenty style. But oh, banya gina for hey. Na okay, you know what I mean? Okay, chalo. Ka nghọta ihe ị na-ekwu. Nke gba ọtọ. Biko, achọrọ m ewu tata. Nwere ike ịkpọta onye ọzọ agbamọtọ biko ewekwana iwe. Ka isi ekwugodo na ịgba ya bụ ọtọ. Just ikwukwara anya mmadụ emekwa onwe ya cha. Okwukwakwa na ọ bụ ọtọ mmadụ emekwa onwe ya cha. Because change go here. Nne ya efe ihe ụra. Okay. Imagination. Ikwukarị ya na ịgba ọtọ. Nne ikwukarị ya na ịgba ọtọ. Ka chelo don't go nowhere first. Because they na-ekwu how ọtọ ka na-ekwu ya. Ozikwu teja ka ọ I may hear anything in here. Na gbara ọtọ. From head to toe. Like okay, footage. Or full lateral. Full lateral. Eh? Body okay. No charge 10%. It's okay. Ali. Mba, it's okay. Mba, at least ha nụrụ voice onye gba ọtọ na-abịa. Okay, nwere ike ịkpọta onye ọzọ ka mmadụ. All right. Thank you. So, nke na-ada arụ ọrụ. Ịma na human being nwere choice. Choice dị n'ụdị. Choice Ella bụ big ama na-ada arụ ọrụ. Choice nke m bụ ị nwere obere ya ma ị nwere medium ya lụọ. Nyarụ ọrụ. Ibili ọtọ n'ụtụtụ si lụọ ọrụ mfu amụ gị ka ọ gbatịrị n'ịbụ nwoke were ya lụọ ọrụ n'ime ndụ m use it, you know. So Ella, hold on. Amụ buru ibu ogwuo gị ọtọba gị ụtọ ka ị nyụọ amụ nyụọ. Amụ kunizienu ka ya jetọpụrụ ebe a na-eje. Amụ ejeru ọzọ ebe a na-eje. Mgbe ọ ga-ebinyekwe, ị ga-echiwekwu ya. Mba. Ọ na-akwụ ọtọ bọtọ movement. Mba, wela ka ngwa gị nka ka emeta ka nza ha igwa mwa ka ngwa gị nka naila. Amụ bulu ibu gbaa nwee ihe niile dị oke. Gịnị ya wee bido si ka unu mee iwunye ike kpam amụ anyụọ isi ka ifiche nke ọ nyụrụ ka o bido ọzọ ọ daa n'oche. No, isi ka ificha nke like nke ọ na-anyụrụ na nke maka ego nwee tụlụ imenụ. Because ọ bụrụ na like mụ na abụrụ m onye na-ala with ihe a ihe okpu nna be enyi a
you know, or that chamoma, or the memo, so yeah, the memo did not phone and Always you haven't seen the useless up. Get this stupid, man. Imana, o nwere ogologo amụ tolu ogologo na ọ dịgodo flatness ya bugodo magic asị isi gbuo onwe gị nne calm down amụ tolu ogologo kwụrụ akwali ya niile na-achaji yes akwali ya niile na-achaji ya but o nwere nke ga-agbadawago or not as he speak, but on a rolly gave something. I like I'm going to experience Nukwa Muketa Muga Korogi. Waga. Ella, what's all the Lord that go? I show na Cameroon yesterday. I'm man what they call them, mama and them. My brother. Cameroon now. Variety. Ella, what letter are you looking for? Please. Before now, measure no mama. When you measurement, Yamabu, unforgiving failure, Yamagum. And I'm a rule I'm tape, Gayali. Let me come in. I feel that our time here but I feel that Amuna Demma is Ike. Of course. Hi. No matter or Yeah, no, Tom. What go we can lose one of my friends there. Was that Man, all you knew the experience somewhere there. Okay, from that your fine boy, that you am Oceanic, just really so see a name to the wine like little child, Jesus. On our bum, but like you. I'm to go see. Okay, one after the other. Doesn't really matter. Let me tell you a story before Kunga Watermore for my because I people network. Yes. Of course. I don't need yeah. Okay, so go ahead. Here. And with so many big ammons out there, and I'm using. Oh. So many big ammons out there, but as far as Amaliana may use them, or time for Kedu cake is use here. But I about time. I want one certain story. This story now, one of my friends not online higher church because some of this story. I want certain girl, money and I Bobby and I One of the girl, I'm anything. Of who bear more, of who buy more, I am anything. One I like you take my time because I don't like a piano man, my life you can take your time. I have a change, I walk all my car, but I got today. Adopt two na adopt. I got okay. Una set my money up. Can you set up for me? So, if you men, one met truth or day game,
I know never truth or they game. What be me? And I'm not the girl. I had to go. I had to go. You want to go? Nene few so many times. You want to? I had to go. Okay, I am not gonna hang out. That's the okay. I'm go. I did go. I'm go. Now I get message. You want to go? Yeah. Yeah, but here can you go? Can get channel no test. Open on we had your quiet manner. You know more. Just channel. I can go do car. Better out here. Yeah. You said die cast. One of my friend, the guy doctor. The guy Obia Kizuago. The guy you born. Yes. Walk a dog where. Now, my Kizuago. Why test the band walk and he test the band on Malona man, why corner man. So the truth or they give my cabin name. So more idea the girl had one the guy am. Why don't watch the guy am better my cousin Coco Wallam Vico. More happy I call this boy, not up to boy got tell and I say. I'm going to find you. Dude. I know if we're going to wait if I call they okay with even Jadi okay. Now, I'm going to find you. Muna this boy only kuketa. Muni ebi go budo ebo wewe. Sa na take walk. It is long, but odro hard. Do you understand? Now odro hard because here you are going to have to go. Oh my, normal amu akase lo wo fe mado. Wo fe mo. Oburi lo ka won ke. Wo fe mo. Iyotago lo ka won ke. Obuna epiago umuazi all this umuazi Tanzania so wako na ndi oti. Umuazi if umuazi need it because most of them were milli. Ebaloke. But I need to take a whole. Ima wa obuna were milli ni ike digi ibuputi. You get good. Yeah, to the good piano. I'm not going to hear about. Oburi ibulie do ye. You get good to the good piano. Oman lo. But onwe ki yesu bendi onwe gida bia one side. Lo si oli ko do ga ni na lo. Ni dem enjoy na eti elu olu. Ni ya mo olu de ele nwoke. Okolo. If I want all silver na yo ka aru efa. Na buru nya wa ga na aru. Oh, what are you see for the they go for go meet half of all. Ma joking the cake is anyo. To find a monaga, the golden man, the man, a lot of I go now. Come on, Kokalia. Where can you cake is anyo? Wine with problem. Obuni Morocco, go working off. Cable and Logan. Ode mother, I'm the shop. Jawagodi. Ma do the God, my brother. I can be a baby. Papa, you know it. I don't be a people who eat. I don't say on no, but I don't say oh, my brother. As human beings, every day. Ahụ anyị na-develop na-change at one or two things. Ọkwa mana for some people ọ bụrụ ihe na-atọ ha 10 years ago na-eli ha bụ ihe ka na-eli ha tata. Ọ bụrụ na ebe amụ nọ ga-ekwukwa na ihe. Mba. For a girl, for example, enwe ike ịjụọ ya 10 years ago sị gị nọ idide ya n'ọlụlụ alụlụ olugo. Enwe ike ịjụọ in the next 5 years. Onye asị wee lacha ya ebe a. Onye asị lacha ya. So at times ọ na-adịkwa mma ịhapụ ụmụ nwoke ka ha kpaghalịwa n'ahụ gị. Ya kpaghalịwa. Enwe ike. Okay, ọ na-achọta nke ị na-ama ọnọdụ. Before nte si eto. Nna ọ bụ na nna eme ọnụ ala aka mi experience to. N'ehe nọ na ya ka m gwa gị ihe na-ekwu dị n'ọda nke a bụ mana ọ ga-adị beta na ị ga-enyegodi ya first manual ọ enyugodi first na wee browse wazia ndị ọzọ ịchọ mgbe enyube eburu frustration enyube nwoke a wee na-arị aka ọkpa nke ọ ga-akpọ ọkụ anyụọ
enwere m ike ịdị na mpịa nke izizi ka nwoke ịnyụrọ ịfụ nke ịbụa kama ị na-amanyụ ya ese waga onwekwenu ka ezigbo amụ siri ike ga-esi laa gị nọrọ n'ime ebe a na-afịa gị ya anya ọ dịrị possible maka chi ndị amanyụ ka nkụ nne pụta bada side mba mgbe ọsụ m fụrụ dị amụ n'ọkwụ ọtọ anọ na-enye m ihe nna aja anyụgo ị dị right mee ka m gwa gị eziokwu enwe nwaanyị ga-agwa gị ọkwa ịfụ okay my ex ọ nọrọ online na ọ ya achịgbu onwe ya n'ọchị ihe ọbụla sọ gị laa n'ụwa eluo na dọgị ka ọ ya eji and that dọgị iwelu aka tight iwelu aka Johnson na 50 nwa ya n'ike ọ dafụ ya ụfa ndọ mgbe aka ọ ya anyụ ị ga-amagide enya mmadụ atakwa n'afọ na ime ifige ya na-agwa gị mmụọ dị iche iche don go and be chocolate girl ọ na-atarị rọfịa no ebe o si abịa na no ex ya mere ya ọ bụrụ obere aka ka nna ga-adaka ka gboo ị ga-edelie na agwụ enwere aka nwa nwalite nwa aka na-amụ ya aka ị na-apịazi na-amụ ya aka ọ na-anụ the sound na-esi ilie and that place a na-apụzi ofuso ị ga-ahụ that guy that said the husband asked the first one. The husband married the second wife. Okay, asked the first wife to come and keep mosquito in his back. Much years. When one you get na boy abo, imana nwanne nwoke bute nwaanyị n'ezi fi malụ na ọ ga-enye ego ndị a na-ekwebe ọnụ ose na ogiri ọ gbasara ọrụ ya ọ pịa ọkụ enjoy onwe ya na kpụọla anyị nwa na-agụla kama ya teke nwoke ka ngụla agụlụ betelu na royi ụlọ mbụla agbanyụọlụ fonu nne gbanyụọlụ fonu pụọ na TikTok oh yes mmadụ oh yes ihe na-agwa gị eziokwu because like I don't know, maybe it's my bad luck, but 90% of the girls I know don't like hand fingering. I like aka. ndị nna afọ gwa m ọ nwere na like aka tiri aka So many people are like, no, for the feelings, for the feelings, I like that. Now, when they got be to go do, he get go do so fella chigi, working at half for about the reason. Alusabo tefen na wait me na. Sigudo nugi somehow. One egwu ni imagine you na go. Even so the last I want to see what that 100%. Ki ko ki ali fu go ezumo fu bana. Onu ga ba. The beer here bend the onu for 40 minutes, close to 30 minutes or 4 days move. Oga he go to be anso. Now I prefer me make the give cuz they look blues on your back happen. I'm okay. I know what to do. You are safer that way. Me make you need me make blues on you. Even I do so I'm okay. What do you try to man over side go phone so get on your corner down on you. Of what man and the buying was so many ndidi. So Straight out. Okay, just lay outside now. Yes, no. For my bag, you know. What did you just do? What did you just do? What did you just do? Onwe gịnị ya ga-anọcha onye a ome ihe ọ dịka igwere aka kwapụ ya kwagide ya na wọkụ nwoke ọ dịghị ka ihe kwagide ya na oyi were isi ya bie na the bed unu nọ wee mee that thing, you know, because no send mgbe ọ nụcha that time m na-enweta that thing m bidoro bịa one kind of money like money may change wee go the person got busy behind no book at this thing. Yes. At the time or that before to work. That particular moment I didn't
Ona mu achọrọ inyo. Okay, mu achọrọ inyo obu mu ụzọ nyụọ. Nna agwa gị eziokwu. Achọrọ m inyo. Nna ekwenye a na-aba m. Let me tell you the truth. Ihe nwoke na-enjoy na sex. Nwa bụ nwoke nwere ike ịgwa gị ya, ọ da akarị na ọnyụnyụ a. Oya kpata ha nyụọ fim agwụ. Now, if you need if you go enjoy that ọnyụnyụ ha abịa. Sex nwoke a kwesịrị ịkarị that ọnyụnyụ ya kpata some people na-eti nyụọ. Why o ji anyụ in 5 seconds? Because of na. Why o ji ọnyụnyụ ji abịa na 5 seconds? Hold on. And with some 5 minutes man ya abụgo nwa kịta anụ a. Ọ taa afọ tụwa gị, taa afọ nweta gị, imagination man before na apịa ọkọ ọnụgo. But ọ bụrụ 5 onye na-agwa gị ya gradiator. I'm telling you. Inwike gba bụ manage opportunity again if you no grad ọ bụrụ ya. Onye a nweta gị ọzọ gị na amala ọfụma. The more nwoke na-afụ gị si finish. The more nwoke na-afụ gị si finish. The more ka na satisfy gị. Okay, Maro. Banka adru like can na agwa ka adru like that. Waga, do you underline what I just said? Ima na onya, yes, na onya ha nọrọ into you. O nwoke no ihe ọ na-agwa gị ya. Nwoke na-get more comfortable with your contours. The more gonna satisfy them. That anxiety I reduce. At least all come kage you see people like 3-4 times. Kan gwa bro di waga. Onya ve iki ka duru ya. Nanya. O nwe hebu. O need to come ka ikpu gị like 2-3 times. Oh yeah, nderi na. O we nwe di mura. Na ofu go ofuma. All of you go, but ofu go that finish ofuma. O pate pa aka. Ona apia go okwa hipu no bi ka opia gị. But mgbe ahụ ka na-asha n'isi ka ha ike ọ bụrụ mgbe paradi a na-arụ. Ọ sị apụlụ ka ọ na-esi ma onye aṅụzi ọgwụ. The more see finish, nwoke ọbụla ịmara ihe ndị chuga mama as they enjoy because all those boys ha na-ala they see them see finish. Like if I brought my spec, na agadi one and all that, and I ought to go those things. I will na-egwu ya nke no na-agwa gị na-egwu ya nke no send ya. Nwoke nwe kwupu ya nwa achụbanụ gị gotebe enu gị gift mebe n'ife dị na gị na ya kalibanụ good night or take back out. Settle over your bills. Ife dị nwoke a n'obi bụ ka ọ laa ya ọsị abụrụ mpam ya na-agwa gị. Yes. And abịakwa na na-adịghị like self that day self. Anxiety ma ọ ga-emekwa ọfụma. Anxiety na nwa anụ wa wepụta ha ga-erikwu ya ọfụma ya ka ọ ga-anọ ọ bụrụ ndị otu m na I will never amabeghị m in future but now I will never take anything ka nwa satisfy ya nwa drop ọnụ ọkalịa normal drink a na-ahụ na club highness ma na achọ m ụda ka ịghọtago but sometimes nwoke na-ejekwa with iwe kwa ka ọ mee before ọkpụkpọ up by ụmụ ihe 5 minutes a nwoke abịago but as guy man mbụ m emekwa ka ị marụ na ọ bụrụ ile abụ gladiator ka nzuo ike binye nzuo ike amaghị m adịgo corrupt mmepe na mmadụ mma agwa gị ya ma sị just rapụ nka njem ihe ọzọ onye mba jene na Instagram or something maybe nenesi everything na cheta azụ bido n'isi mmebezi ife nwoke ya eji kunye ọtọ because nwoke ọbụla ya last ikunye ọtọ ya afịagodo arụ first ịnụbe nke a what ya Leka sema sisi ikunye ọtọ ya afịagodo arụ asabagodo efele metụba aka nwụba ala mepe nke a start ya ka jen ife dị na ya but still enwe ndị ya emegide ihe dị na ya mee ya 1 hour 30 minutes buwali ya na mama na-emekwana nke 1 hour 30 minutes achọrọ m nke 1 hour 30 minutes achọrọ m enwe ndị ga-emechakwa ya sile ha ma nso ọka mma na-eju ya nne ka eke isi abịa biko I know they look for big wala comment section Silver ihe Silver na-ekwuru ebe bụ na ọ chọrọ nke na-arụ ọrụ ọ dọkwa too much ịghọtago nke just nke na-arụ ọrụ
Yeah, can go to you now. Because very important. onwe ha ọgbadoro ọkpa ka ọ hapụ ebe onye nwa na-abịa arịgo n'elu mgbe ke na-ajọ m njọ ọsị metụ ya aka nụ ọsị m touch it mme touchgide yọgide ya biko ọbọkwa obere ọdị arọ then ịbịa megide achịrịtị ya wụsịa ka kọrọ gị ịbịa megide the thing na-abịa bikonye ịbịa bido nọrọ n'elu ịnọ n'elu jụọ nke mbụ nke abụọ nke atọ ọ dịghị ka sometimes dị serious ịchọ mbe igi uche ọbụna gị na ọya aka na-alụ mbe igi uche dị serious imegide ihe ahụ obi n'ọtụ ị na-eme ya ka ọ na ị na-eme ka iwe a na-egwe gị ifodete na-atọ ọgwụ ara mkpu a n'ebe ogbuo ma ọtọ gbuo mo nwoke atọgbọ gị nwaga akọwala ife kwuru na ihe ọ na-akọwa bụ na sometimes ịmara ụma mee ka ọ dịrọ gị otu magoro ọ dịchara ha mmafụ ịmago because ịnọ na inye na nwoke fọnkra ịmago mee nwoke atọgbọ gị so ịnọtụ ihu ukuo ya small enwe much onwe na-asị is an old man ihe a na-emezikwa ndị 35 years ndị 30 nnọkọta mmeri ya like fake this and like mmadụ interested ịkpa ya abanye n'ime na-enjoy ya na pretend the enjoyment mgbachi nkịtị na ogwu ine mana di na-adị ekwe mgbachi nkịtị ọ dị ekwe m mba wait ka ngwalu gị ọ na-atọka gị ka ngwa gị na mụnwa bụ onye amụ nke m bụ na mụnwa n'opelu mpe ụnọ buru ibu ụnọ arụ na-ajụ m ọ na-atọ m ọ na-atọ everywhere na-atọ m so enwe m ike waga weti ya pụ n'ihe merenụ ihe a na-agwa gị bụ eziokwu ọ bụrụ na ọ na-abụba sometimes because ị nwere ike ụtọba gị ụtọ too much ahụ nwoke aghara amazi ka ọ ga-esi jide onwe ya gwa na onwe gị sef ọ nwere ka ị ga-esi wee ekuku ukwu gị mgbe ahụ nwoke gara ebezi che hold on iwe ị ga-anọ ọwụwa ihe niile ihe a dị ọkwa n'izi njide for my own understanding na you dey cause am no be you dey cause am but na you dey cause am mana nke bụ na ka njọ gị ị ga-ama ihe a na eziokwu na fake imagine na ọba anytime onye ọba gị na mmadụ na-eme ọba anytime ọba ọ na-eti iwe ọtọ atọgbuo bụ ịtọgbuo mụ onye mere o ji anyụnụ ka iji ọtụrụ ịghọtago ifuga ihe bụ the problem nna ihe a bụ mkpu ọ na-eti ọ na-eti ya the thing wee isi ya shut up stop my brother onye ka ọnụ si tielie my brother